Adị m 30 years old. Ana m akụzi na Port Harcourt, ebe m bi, mụ na ofu nwa nwoke m mụrụ. Ofu nwa nwoke afọ m mụrụ dị 12 years old. Nwoke chọrọ ịnụ mụ dị ya na-abọ bi, maka na mgbe m bịa Port ịlụ ọlụ, mụ na nwanne m nwaanyị bi. So mụ na ya wee mesịa wee so okwu wee gbasaa. Wee bite this guy tụbalụ m ime nwa anụnwa kịta anụnwa na-agwa unu maka ya. O wee sị na ya ga-anụ m. Wee sị ka jefu ndị be anyị, o wee jefusịa ndị be anyị magolo dọ mmanya n'isi m. Wee sị ka anyị jefu ndị befe, ma bịa sị anyị aga na ahụ ịghọta kịta ọjọ sị na ya ga-aga. So ha wee jewefu ndị befe afụsịa na ya mụrụ ife meno anatazi asị na enyere ya nsi o. This guy wee bido wee yaba a na-azụ ya azụ ọnya ọdụkwa mma ịghọta kịta ka ọ dụ mma afọ ya na ya na-abọ wee nọba ndụ ka nwoke na nwaanyị ya wee tụlụ ime afọ ka ya dụzi na nwa ya dụ 6 months old before this guy wee nwụọ. So ka the guy nwụrụ, mami ya wee yọbịa sị ka a nọrọ mụba nwa maka na nwa nwoke ka a mụrụ. Ndị befa wee sị mba no dị too early ịghọta kịta ya wee nọrọ icheke 12 years nwa dọkịta iwe mara arụ n'ọdụ mgbe afọ. Ya wee jụwe sị na ya ma nọ ya ndị befa jụ. Ya wee naba ịghọta kịta akụlụ nwa ya naba. Ọ sị bụ nne mana kịta ya achọrọ ịnụ di o. Ya achọrọ ịnụ di. Ịghọta na na ọ bụrụ na ịdụ interested. Na ya nọ Port Harcourt. Na ya bụ onye nkụzi. Na ya nwere ofu nwa nwoke. Ọ bụ na ị chọrọ ka gị na ya na-abọ bili. Ịghọta na ife a chọrọ bụ nwoke ga-accept ya na nwa ya nwoke. Nwoke ga-love ya na nwa ya nwoke. Na ya ya ga-etinye ife ọbụla ya nwere. Wee make sure na that family gala ọfụma. Na ọ bụgodo na ị nwere ụmụaka ịghọta kịta bụ na ị nwere nwa ofu nwa ma nwa na-abụ. Na ya ga-accept gị with everything ya nwere with nwa ya. Na ọ bụrụ na ịdụ ready, ya adụkwa ready. Unu nwere ike dị surprise because adị m eme ụdị ha. Mana etu o si wee yọọ m ịghọta kịta. Maka na na this guy na fa kwụrụ for I think 3 years before ihe menu wee mee. Unu agbago unu ịnụ di as a single mom ịghọta now. Unu maka o si adọ na ndị be anyị. Unu maka o si adọ. Mana biko na ana m achọ iyi unu. Mgbe nji wee mebe ihe a unu maala that na m achọrọ anyhow person. Achọrọ m nwoke na-achọ nwaanyị ọ ga-etake advantage of. No. Achọrọ m nwoke ga-abịa na because no feeling not desperate. Mba, ọ dịrọ desperate. Ọ just to try. Ịmago 30 years ka ọ dụ now. Wee chọọ ka ya n'ọdị. Na nwaanyị achọrọ ịnụ di abụrụ ajọ ife. And ewenye maka na ọ chọrọ ịnụ di na ka ọ bụzala mkpali dọọlị ya. Mba. Ma ọ bụ ịlụzie ka ị na-etubi anya azị na ọ na-achọ nwoke. Mba. Welie as na o nwere ụmụ nwaanyị nọ n'ụwa a do free n'ikwu ife fachọ. Etu gị nwapụ nwoke si file that na ị ga-ejekwu nwaanyị si yes na ife nchọ. O nwere ụfọdụ ụmụ nwaanyị adụkwa otu afọ. Na o wepụtara n'iru akwụkwọ emerie na ọdụ cheap. And na o wepụtara n'iru akwụkwọ emerie na ọdụ desperate. And na o wepụtara n'iru akwụkwọ emerie ka ị chọọ onye ị ga-etake advantage of. Ịghọta ebe nna-eje. Mana malụkwa mụnwa mara onye ọbụ ọfụma nọ etu esi ewetala m story ka o si wee wetala m this one now. Nsị a na m ada eme ihe ọsị m biko nne Igbo maka na nne ko si wee do. O wute m that is not like na nwoke abịara na ndụ ya. No, ịmagolo ihe ọnwụ mere mmadụ mgbe feel like iwepụta ebe a. Like one of the ladies mail story here. Ọnụgodi. Agbara m etu m ga-esi wee gwa ndị mmadụ. This very tale now unu na-afụ. The lady is married. Mana people are still coming. Na-ajụ m esi ya. Ana m asị ka unu solu m kede Chukwu. I'm very surprised. Ọ kpọpụ sị m ndị anụgokwe di o. Akwụghị atago So maybe onye nke a na ọ bụrụ na ị dị interested, let me know. Mana ọ bụrụ na ị bịa just introduce yourself. Kwuo ihe ị na-eme, kwuo etu ihe ị chọrọ ịmagolu. Introduce yourself with picture then send ezialia. Ọ bụzalụ na ọ dabalụ unu na-abụ. Unu anụba.
aka m emebe ekwe machino ọ bụ na m ga-eme machino m ga-agwa unu na ọka o si wee do the only one m na-ewepụta ebe ahụ nke bịa with story. If your condition came with story, I can tell the story and they still tell you people if onye afụchọ, which is what I'm doing now. Always sikwa mo that na n'ọlụ nkụzi ya na-akụzi ịgbagonu nọ na I think private school na agbago ka esi akwụ ha obele ụgwọ ịghọta na onwekwa onye nwere ọlụ na ọbụgodu na afọrọ di na onwekwa onye nwere ezigbo ọlụ ọ ga-enye ya na nwa ya nwoke na-adụ willing to ọ bụrụgodu na ọ bụrụ n'obodo a ebe ọbụla na ya ga-abịa lụọ n'ife achọbụ good life abịghị ya tago. So let me know. My number on a page. I will give you her information. Then you guys will take it up from there. I'll say henge mail. I pray your tago. So, ndi ba anyị. Daalụ nụ. Ka dị n'ụbọchị ọzọ.